Aja ka nọ n'ime ya kịta. I am only doing this to encourage you. Kịta ị nọ n'ụlọ. Jee gọdobe mmụọ. Ihu na-afụ kịta wụ ndị na-agọdọ their late parents. Ndị nne ha na nna ha nwụrụ anwụ a na-agọdọ ha. Ihu ọcha kịta ifu na grave dị ha. A na-agọdọ ka ụzọ wee na-emenụ na-eme a na-agọdọ ha ka ụzọ na-emepe. Ịghọtago? Efugo ọnwụ Ada na-ekwu. Ada na-ekwu okwu. Ịghọtago? Achụsị aja like this now. Ihe a na-eme ọ dịka ọgwụ ego ka a gwọrọ. Ifugo ọ dịka ọgwụ ego ka a gwọrọ mana ọ bụrụ ọgwụ ego ka a gwọrọ. N'ọmmụọ. Ewu a na-egbu kịta ewu nwoke a bụ maka nna. Onye bụ nna nọ n'ili onye bụzi mmụọ onye ka eji ewu wee na-agọdo like this. Iwọchifu na nwoke ewu na nwoke mkpi ka ọ bụ. Ihe nji agwa gị ihe a bụ don't say it is my mother, it is my father. Ka anyị bịa tụgharị ya aja ka anyị gọbụ ya ka mmụọ ihe i nyere ha ka a ga-eji wee rụọ ọrụ gị ọrụ n'arụ. Ịghọtago? Fugi ya. O nwere ihe ome ndị alụ ga-eri. Ifechukwu. Kedu ebe Ifechukwu? So, ihe nna chịkọrọ n'ụwa bụ ụmụ Igbo. Ihe ọcha kịta ịhụ na ihe a grave. Ihe a grave onye bụ nna, ihe a grave onye bụ nne. Ịghọtago? Ihe a kịta achụsị aja a na efu ụmụaka na-achị azụ na Jenụwarị ending mgbe ọbụla ha ji na pọmpụ a na-agbarụ ha. Ibute iche na ọgwụ ka a gwọrọ, ọ bụrụ ọgwụ na ịchụ aja. Ifugo nke nwaanyị a, ewu nke nwaanyị a kịta is for the woman. Onye ka m ji agwa unu, onye pụta ya chụọ aja chụsie aja ike. Don't just go and sit down. Isi na onwere ihe na-eme. Ọ bụrụ na ị chọrọ ị na-eme ọfụma, without ị na-agwọ ọgwụ na ị ga na-achụ aja chụsie aja ike ka ụzọ wee na-aga. Ogbuefi. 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 Ifechukwu. Ifugo ọ grave nke nwaanyị. Ihe nji akụwara unu ihe a bụ ka unu marụ the essence of Ichu Aja. Ifuro nke nwoke ọ dị na nwunye nwụrụ onwe ha within the space of 2 years enikọ ha ọnụ. Ịghọtago? So ụmụaka na-agọdozi ha dịka mmụọ ụzọ a na-aga ọ dịka ọgwụ mana ọ bụrụ ọgwụ. Ọ dịka ọgwụ mana ọ bụrụ ọgwụ. Achụsị aja like this now. Ọ bụrụ na achụsị aja like this now, Jenụwarị ihe emebe ụzọ a na-emepe ọ dịka ọgwụ mana ọ bụrụ ọgwụ. Ịghọtago? Ọ fesọn ha na-egbu ihe a. Ndị a niile na-afụ ụmụ nwoke ụmụ ha ndị ha mụrụ amụ. Ọha nwa jikọtara aka ọnụ sị ka ha chụba aja ka ụzọ na-emepe. Onye ka m ji agwa gị na kịta ịka nọ na village ọ bụrụ mgbe ị na-achịrị asị ise how I wish na nchetara ya mgbe ahụ nọ n'ụlọ ọ reminder ka m na-eme gị ihe a. Ihe ma na ọ dị mkpa jee chụba aja jee gwọba ọgwụ. Ịghọtago? Ị na-ịfụgo ụmụ nwa ọ ndị ha na-eme dị mma. Ịghọtago? Jee gwọba ọgwụ ejizina jee mee oke ite ọ nke a ka m kpọrọ ọgwụ nke anụnwa maka na imesie ya ihe na-aga na-asị na ịgwọrọ ọgwụ mana o nwere ọgwụ ịgwọrọ. Ịghọtago? Correct. Just imagine mgbe mmadụ ga-emegide ihe to the extent na onye a ga-abịagodo wezie mmadụ chụgide aja to the level na onye ahụ agbagotego level ịbịagodo wezie late parents ya. Ị ma na gị na onye ahụ anaghịzi eme ofu ihe na onye ahụ abago shoki.
ọ karịgo egwu yọtago ihe nji ekwu ihe a bụ like I said before, I want to encourage you. Nna achọrọ m ya nọ m YouTube live biko achọrọ m kedu ihe unu na-eme tata? Ibe anyị na-eme tata bụ ka anyị na-eme cheta remembrance nna anyị na nna anyị. Anyị na-eme remembrance ha. A na-arịọkwa Chukwu by next year na ọ bụrụ ọzọ ewu ka anyị ga-egburu ha, ọ bụghị efi. Maka na last year kedu ihe unu ji wee godo ha last year? Egodoro ha last year bụ ụmụ ọkụkọ. Ọkụkọ ịbụọ. Ihe dị iche ọ dị? Ihe dị iche dị because na anyị egbugo ewu ịbụọ. Nji wee gbuzie ewu. Na-arịọkwa Chukwu. Arịọkwa ndị anyị mere ihe nwa, ndị anyị tụrụ aja ahụ. Na by next year na anyị ga-egbuzi efi. Ịghọtago? Na ọ bụrụ dị ewu. Ị kwerugo na ọ na-eme? Nnukwu ada ịnọ live na YouTube live. Kedu ihe na-eme na ngwurube nna gị taa? Ihe na-eme na ngwurube nna m ebe mbụ nwa ada ezinụlọ bụ na anyị na-echeta ọnwụ nne m na nna m ndị nwụrụ within 2 years. Correct. Correct. Anyị wee nọkọta afọ gara aga wee sị ka anyị cheta afa nnọọ ka ife siketara anyị ike. Anyị wee cheta afa gwụsị ụmụ ọkụkọ na-abụọ, ọkụkọ nwoke na ọkụkọ nwaanyị wee cheta afa abụọ wee kpocha afa nkwa na ọ bụ na ife gbanweela anyị na anyị echeta afa n'ụzọ pụrụ iche n'arọ nke anụnwa. Fa wee mee ma onye nke buletere anyị Lexus ife niile a na-emezu ihe a na-echenji nwa na onwe m a na-ego bọsis na-agbara m transport. Anyị wee sizi na anyị ga-echeta ha taa witi ewu na-abụ. O nwere onye ruru nọ na be unu n'arọ a ka o nwere? O nwere nwanne anyị nwaanyị nke nụrụ di n'arọ ahụkwa ma nụkwa di, ọ nụrụ di n'arọ a ma rụkwa ụlọ within 2 months. Na foundation ma pani ụlọ ahụ enu. Unu ewekwe na ọ na-eme dịka ya na di ya na-ebisarụ. Na-enwere aṅụrị. Anyị mụnwa na onwe mbụ nwada wee nọkwaziri na ngwurube nna m a na-ekwe nkwa wee sị na ọ bụ na arọ na-abịanụ na ife ndị ọzọ niile m bụkwazi n'obi gaa na mụnwa ga-ejikwezi ụdị ewu na-abụ wee bịa chetakwa mpa m na mma m n'aka nke gị nwa ihe ụmụnne m ga-eme maọbụ ihe anyị ga-emeje na nke m nwa bụ nke ahụ na oke nketa. Biko ihe unu na-eme kịta ọgwụ ka ọ bụ? Mbọ ịchụ aja ka anyị na-achụ maka na achụsi aja ife niile a na-emezu maka na ịchụ aja ichebiri ife ya na aja. Correct. Na aja bụ ihe a na-enye ndị mmụọ. Correct. Ya gazie Ogbuefi. Aza m Ogbuefi. Za Ogbuebine. Correct. Ọ bụrụ mma merie ọrụ Chineke na merie. Correct. Ayachara nwa nwụcha ose uji onwe na-eme ya bụ ife. Na ọta ndị ba ekele m unu. So unu afọ ka ihe si aga ebe a. Biko ị na-agwọ ọgwụ? Adị m agwọ ọgwụ. Kedu ihe ị na-eme? Omenala. Ọkwa aja ka ị na-achụ? Aja. Ụzọ wee na-aga. Bifo ibido mara ụzọ gị n'ọdịnala, kedu ka ndụ gị si wee dị? Ọ na-agakwa? Agụ egbube mma na ọ dịrị ụta. Ọ ka abịa tụọ ụzọ aja. Ụzọ a na-emepe ọgwụ. Ụzọ abịazie tie pam. Ọ dịzie ka ọgwụ. Iwe gbuwezie efi. Iwe kpọwazie ego Ogbuefi. Gbuo ebine. Gbuo ewu. Mgbe onye ka i gburu anụ ka ị natara? Ha buru ibu. Onwe ndị igburu efi, onwe ndị igburu ebili, onwe ndị igburu ewu, wee bịakwa na nke taa. Correct. Maka gịnị ka i wee kwadochi elu afọ anọ n'ime ọkụ ya? Ọ ya abarụ gị. Dige ndụba. Wee na-asị na ọ bụrụ na ọ gazikwa ọfụma kara ka o si wee gaa na anyị ga-atinyekwa arụ kara ka anyị si wee tinye arụ. Correct. Ya gazie. Dige ndụba. Kee ije gị. Kee ije. Kedu ihe a na-eme tata na ngwurube nna gị? Anyị na-echeta nna anyị na nna anyị. Correct. N'oyibo a na-akpọ remembrance. So before this time, kedu ka ngwurube nna gị si wee dị? Mana we thank God today na udo dị. Ọ ga na-abalị unu bọsị eke, bọsị orie, bọsị afọ, bọsị nkwọ n'afịa na-anọ n'ụbọchị na-anọ unu na-anyị na-afụ na mmemme ebidogo. Ihe apụrụ ya mbụ ka anọ very soon aka ga-akpọ kanopi mmemme a na-eme egwu a na-ada. Mgbe ahụ nka ga-ebutakwara unu ozi unu afụ ka o si eme. Ọ bụrụ na ị chọọ ka ụzọ gị na-aga ọfụma, you must recognize the dead. Ọ bụrụ na ị chọọ ka ihe ị na-eme na-aga ọfụma, you must recognize the dead, the spirit and the forces with you. Ndị efuru kịta na ndị chukwagidegolo mmụọ to the extent of
ịbịagodowe their late parents ihe ama level ha nọ n'ihe gbasara mmụọ ihe ama level ha nọ n'ihe gbasara ọdịnala Igbo ihe nji wee na-eme this video mgbe ọbụla m nwere opportunity ime this kind of video bụ gịnị just to encourage you nothing more and nothing less. Now ị nọ na village ị nọ na be nna gị take your time gaa chụọ aja gakwuru mmụọ kwesịrị ịgọdọ gaa gọdọ ha ndị kwesịrị iji ọjị wee gaa ọbụgodo na ị nwere ego jiri naanị ọjị gaa welu mmanya ọkụ gaa godo ha otu ọbụla ị ga-esi wee godo onwe ha in sincerity. In return they are going to give you greater things. O nwere ka ị ga-esi wee bịa dịkwa otu ahụ isi wee bịa wee naba ịghọtago. So ị ga-eje godo mmụọ ihe nji ekwu okwu a maka ndị na-achọ ime oke ite. Don't go and carry your money and give to onye nọrọ onwe ya onye ahụ etinye gị na bondage onye ahụ eme gị na-ata afụ onye ahụ eme gị in nearest future inwebe problem ịghọtago. Jee were ego gị jee chụdobe aja ka ụzọ na-aga biko Ogbuefi bịa I'm coming. Unu gbadoro m mmanya nna bịa ịghọtago. Ije na-achụ aja ọ bụrụ na ịgodobe mmụọ gị na ha so gịnị ga-eme ụzọ ga-emepe enwere entities na be nna gị enwere forces with you. Go and recognize go and identify yourself with them ịghọtago. Biko Ogbuefi ọ gị nwa ka m chọrọ iji obere ajụjụ kịta. I want to encourage our youth. Achọrọ ime ka our youth malụ na ọ bụrụ oke ite bụ the best way to survive. Yes. I hate it. Na oke ite na-ebute ọnwụ. Oke ite na-ebute untimely death. Yes. Ọ na-ebute mmadụ iji nwanne ya ma onye dị dear to him or her wee chụọ aja. Because n'ihe gbasara aja bụ ihe ya ewepụ gị ihe na-arụ. Yes. You understand? So you must use somebody dị very dear to you wee na-elekwa ọgwụ ka ego nwee ike na-aga. Biko achọrọ m iji gị obere ajụjụ just to encourage the youth. Biko arọ one ka ị dị? 25 years old, but this year I will be 26. Thank you. Biko before ka onye nwere ugbo a na-adị ebe a. Thank you. Biko before i wee nwetebe ego wee mebe ife ego afụsị blocks a na-akpụ ebe a ma nke dị na front ma nke dịcha na side ya before i wee nwetebe ego wee but first of all kedu onye na-akpụ block a? Blocks a niile pacha mana mgbago niile bụ gị nwanwe ya. Okay. Now before i wee gota moto a wee bido kpụwa blọk kedu ihe ị na-eme? Kedu ihe ị na-eme? M nọ na ụlọ village na-eme barbing. Ọkwa isi ka ị na-akpụ isi ya. Thank you. I wee kpugide isi i wee mee gịnị? I wee cheta na mmụọ bụ ihe kwesịrị ị na-agodo ọkụ ya. I wee mee gịnị? Wee mee ihe kwesịrị ime site n'ụzọ omenala na ịchụ aja. Mesia ya kwe nkwa nke nkwere ndị nke nkwere nkwa ụwa. Kedu mgbe i bido chụba aja? Ihe dịka oge a n'afọ gara aga. That is by this time last year, January ọkụ ya. And within the space of 1 year ka ị mere achieve this thing and ị gwọrọ ọgwụ ọkụ ya. Ọkwa itinye ị gwọrọ ọgwụ ego biko. O nwere oke ite nọ n'ụlọ gị? Ọkwa omenala ka ị na-eme? Ndị anyanwụ na ndị ala na ndị ichi ka ị na-ekpelu ụzọ wee na-aga. Ọfọ na-agọ n'isi gị bụ na nke ị ga-eji wee bata na nke na-abịa abịa arụ anụ anyị nọ n'ime ya ngwụcha arụ a na nke ị ga-eji wee bata ya aka nke a jide ka iji bụ ezigbo ihe ma rapụ ka iji bụ gịnị ajọ ife ka ọ bụ ọ ya abalụ gị ya gazie nu mmi wee kenekwa m unu ndewo unu. Yes, no. YouTube live.